Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Dịka anyị na-emekwu ihe ọma na ndụ, otu a ka ndụ anyị ga-esi dịkwuo mma. Achọrọ m ka ịnụ nke a. Dịka anyị na-emekwu ihe ọma na ndụ, otu a ka ndụ anyị ga-esi dịkwuo mma. Dịka anyị na-emekwu ihe ọma na ndụ, otu a ka ndụ anyị ga-esi dịtụkwuo mma. Ihe m ga-ekwu n'ehihie a bụ banyere inweta ihe kacha mma na ndụ. Inweta ihe kachacha mma na ndụ nke ị nwere ike ichegbu onwe anyị maka ihe ndị anyị na-ahụghị n'anya banyere onwe anyị, ma ọ bụ ihe ndị anyị na-eche na-eme anyị ka anyị na-elegide ma na-eche banyere naanị onwe anyị. Ịma nke a, ịnọrọ ọdụ na-eche ihe na-eme ga-abụghị omume dị nsọ. Ana m eche na okpukpere na-eme anyị mgbe ụfọdụ ya dị ka ọ dị mma ị na-enwe mwute banyere onwe anyị. O kwesịrị ka mmehie anyị wute anyị, mana anyị kwesịrị ịnarakwa mgbaghara mmehie wee gaa n'ihu. Ọ bụrụ na ị na-eme nke anyị, ị gaghị enyenwuru onye ọbụla ọzọ aka. Achọrọ m ịkọrọ gị otu akụkọ nke nwa m nwaanyị kọrọ m n'ụtụtụ a, nke mere ya ma ya wee gwa m sị na ọ dị mma ka m kọọ ya. Ọ nọ ebe a ruo n'etiti ọgbakọ a. Ọ bụ nwa m nwaanyị, nke pụtara o nwere ike n'obi ya ma ọ bụ n'obi ndị mmadụ o kwesịrị ị na-akpa ezi agwa, mana o nwere obere iwe ụnyaahụ. Iwe were ya, o were oke iwe banyere otu ihe banyere onwe ya, ma mgbe ahụ ya bịa wụsa ya n'ebe ụmụ ya nọ site n'ike igwu ya banyere ha. Nwere onye mere otu a mbụ mgbe ike gwụrụ gị banyere otu ihe, ma ị dịghị njikere iguzogide ihe ahụ, gị wee bugara ya onye ọzọ, n'ihi na Chineke na-achọ imeso gị n'ime gị. Nke a mere m ọtụtụ afọ. Ya mere, Sandy nwere akụkọ ihe mere ya n'oge gara aga banyere ọtụtụ nsogbu banyere amamikpe na ọtụtụ nsogbu banyere iwu, ọtụtụ ọrụ nke anụ arụ. Ma Chineke arụọ n'ọrụ dị ukwuu na ndụ ya ụbọchị ndị ma ọ bụ afọ ole na ole gara aga. Ma o nwere ahụrụ m nke a, ma onwe m makwa maka ya. O mere ya ka o nwere onwe ya pụọ na amamikpe. Ma mgbe m sị na ị nwere n'onwe gị site na amamikpe, ọ pụtaghị na ị nwere n'onwe gị site n'ime ihe ọjọọ, kama ọ pụtara na ị ga-enwetakwa mgbaghara. Ịdị ka ọ dị mma abụghị m ihe iju anya nye Chineke. Ọ ma ihe ọ na-enweta mgbe o nwetara m. Ahụrụ m Chineke n'anya. Anọghị m ebe m kwesịrị ịnọ, mana ekelere m Chineke na anọghị m ebe m nọbụ. Ebumnuche m bụ ibuli kwa ụbọchị, gbalịa ike m. Ọ bụrụgodị na m nwee otu ụbọchị nke m lara azụ, ma ọ bụ ụbọchị ọzọ nke m kwesịrị ịlaghachi azụ, aga m ekwe ka nke a kwụsị m. Aga m aga n'iru na-aga n'iru ruo mgbe m ga-eru ebe Jizọs chọrọ ka m nọrọ. Ya sị na nke a bụ ihe mere. Ya sị ụnyaahụ mgbe ihe ahụ mechara, ya sị mgbe m gara were ebe anyị bi ya mere m dị na njikere ịbịa ebe a. Olee otu obi ga-adị gị? Gịnị ka ị gara eme? Ya sị n'ihi ihe nke Chineke na-egosi m. Ngwa ụmụaka m ka ha gbaghara m. Atara m onwe m ụta. Ọ bụ ihe dị mkpa na anyị ga-amụta otu esi atụ onwe anyị ụta banyere agwa ọjọọ anyị. Kwụsị ị na-atụ onye ọbụla ọzọ ụta ma ọ bụ ite ekwensu ụta banyere ya. Amen. Naanị maka emere m ka ekwensu apụtaghị na ọ bụ ekwensu mere ya. Amen. Ya mere ọ mụtala, o chegharịala, yọọ Chineke ka ọ gbaghara ya, yọọkwanụ nwa ahụ ayịyọ. Ya sị m banye n'ime ebe ahụ ebi, enweghị m amamikpe ọbụla. Ya sị nke a bụ ihe mere tupu ya agafee ebe ha ebi bata n'ebe a. Ọnọdụ anọ dị iche iche apụtara onwe ha: ikpere mmadụ ekpere, ịgba onye ọzọ ume, izi onye ọzọ ozi, kpekwara onye ọzọ ekpere. Ya sị na ama m na ọ bụrụ na m batara ebe a na amamikpe, na ya gara enwe ike ime ihe ndị ahụ ya mere, n'ihi na ọ gara ịnọrọ na-eche maka onwe ya. Ọ ga-adịrị ịchọpụta mkpa nke ndị a nwere. Ya bụ nke a bụ ihe m na-ekwu maka ya. Nke a bụ ihe m na-ekwu banyere ya. Nke a bụ ihe ga-eme ka anyị kwụsị ihe ndị a anyị na-eme. Anyị ebido ihe banyere
ọrụ Chineke. Ya mere unu niile dị mma. Nke ikpeazụ m na-agwa ya unu taa, unu dị ịtụnanya. Nke a bụ ohere ikpeazụ gị, were ya. Unu dị ịtụnanya, unu dị ebube, unu dị egwu. Azọpụtala unu ziri ezi na Chineke, unu nwere akara aka. Ya bụ, Chineke nwere atụmatụ ọma banyere ndụ unu. Ugbu a anyị ga-ekwu okwu banyere otu esi enweta ihe kacha mma na ndụ. Ugbu a m maara onye m bụ n'ime Kraịst. Emechaala nke a. Mmadụ ole n'ime unu na-aghọta nke a? Agwụla. Jizọs emeziela m. Amen. Ọ dị mma. Chineke a na-ewere m iwe, mụ na ya ga-arụkọ ọrụ. Anyị apụghị ime ka ike gwụ Chineke. Prisila gwara anyị nke ahụ. Mmadụ ole n'ime unu ka obi dị mma ịma na ha apụghị ime ka ike gwụ Chineke? O nwere ndidi karịa otu nsogbu gị niile dị. Nke a masịrị m. Ya mere ajụjụ nke m ga-ahapụrụ unu taa bụ, ugbu a dịka Kraịst meworo anyị nke a, gịnị ka anyị ga-esite n'ime ya wee mee? Gịnị ka anyị ga-emere ya? Ana m ekwu, anyị ọ ga-ekwe ya ka o were anyị nke fọrọ afọ? Anyị ọ ga-ekwe ya ka o were echiche anyị, were uche anyị rụọ ọrụ? Anyị ga-amụta inwe mmetụta otu o si enwe mmetụta, na-achọ ihe ọ na-achọ, ma kwee ka ahụta Kraịst site na ọdịdị nke arụ anyị, ka anyị nwee ike ịbụ ngọzi nye ndị ọzọ. Anyị atụfuola ngwụcha izu a niile ikwu okwu ihe Kraịst mere anyị. Ajụjụ abụrụ, gịnị ka anyị ga-emere ya? Gịnị ka anyị ga-emere ya? Anyị na-aghọrọ ihe anyị kụrụ. Galatia 6 amaokwu nke 7 na 8. Ọ pụtara ihe ka anyị lee ha anya. Galatia 6 amaokwu nke 7 ruo 8 na 9. Lee, o nwere ike ọ masịrị gị ka m na-agwa gị ihe Chineke ga-emere gị, mana ugbu a aga m agwa gị ihe ị ga-emere ya. Nke ahụ bụ naanị ụzọ anyị nwere ike isi bụrụ ihe anyị kwesịrị ịbụ. Ọ dị mma. Ekwela ka a ghọrịa ma ọ bụ maherie gị anya, ma ọ bụ duhie gị. Chineke agaghị ekwe ka akọjọọ, chịa ya ọchị, mee ya ihe ihere, ma ọ bụ kwa ya emu site n'aghụghọ ma ọ bụ ọmụma, ma ọ bụ iwezuga ntụziaka ya n'akụkụ. Lee, ya enweghị ike ya. O nweghị ụzọ a ga-esi nweta ihe nke ị chọrọ inweta na-emeghị ya n'ụzọ nke Chineke. Ị nweghị ike iwezuga otu n'ime ntụziaka nke Chineke. Anyị enweghị ike iwezuga otu n'ime ntụziaka nke Chineke, ma chee na anyị nwere ike ịchọta ụzọ nke anyị si mee ya. Anyị ga-eme ya n'ụzọ Chineke, ma ọ bụ iwezuga ntụziaka ya n'akụkụ. Ọ naghị ahapụ ịghọrị onwe ya mgbe ọ na-aghọrị Chineke, n'ihi na ihe ọ bụla nke mmadụ kụrụ, nke ahụ na nke ahụ naanị bụ ihe ọ ga-aghọrọ. Ebe dum adaala ji. Onye na-akụnye n'anụ ahụ ya ọdịdị nke dị ala, obi mmadụ ga-aghọrọkwa site n'anụ arụ, mmebi, ire ure na mbibi. Ya mere m na-aga njem n'anụ arụ, nke bụ njikọta nke akụkụ mkpụrụ obi m na ahụ m. Mgbe Akwụkwọ Nsọ na-eji okwu a nke a na-akpọ anụ arụ, ọ na-ekwu banyere akụkụ anyị nke anyị na-enyefechabeghị Chineke. Ọ bụrụ na m gaa ije n'anụ arụ, aga m aghọta mmebi, ire ure na mbibi. Agaghị m enweta ihe ọbụla ọzọ. Ọ bụrụ na m gaa ije n'ime mmụọ, wee soo odudu nke mmụọ nsọ dịka anyị na-ekwu banyere ya, mgbe ahụ aga m aghọta ndụ, ma ndụ nke ebighị ebi. Ọ bụrụ na anyị gaa ije n'ime mmụọ, anyị ga-enwe ndụ nke kachasị mma nke anyị nwere ike inwe. Ọ bụrụ na anyị gaa ije n'anụ arụ, n'ikwu eziokwu, ị nwere ike ịgakwa eluigwe, mana ị gaghị enwe ọṅụ na njem gị. Ị nwere ike ịga eluigwe, mana enweghị onye ọbụla ị ga-akpọ aga. Ma anọ m na-ekwu na anọ m n'ụzọ eluigwe, mana enweghị onye m na-emetụta n'ụzọ ziri ezi. Enweghị onye m kpọ na-aga, mana o nwere ike abụ m ọgbachi nyere ndị ụfọdụ. Ma nke a adịchaghị mma. Ya mere, amaokwu nke 7, ka a ghara iduhie gị, anaghị akwa Chineke emo. Amaokwu 8, onye ọbụla nke kụrụ n'anụ arụ ga-esite n'anụ arụ wee ghọrọ, onye kụnyere n'ime mmụọ ga-esite n'ime mmụọ ghọrọ ndụ ebighị ebi. Amaokwu 9, ka anyị ghara ịbịa daa mba n'obi site n'ime ihe dị mma na ihe ọma, ma mgbe oge eruru, ma n'oge akara aka, anyị ga-aghọta, ma ọ bụrụ na anyị atụfughị ma ọ kwụsị obi ike anyị, ma ọ bụ daa mba, ma ọ bụ kwụsị. Ma nke a bụ ebe okwu gwụrụ. Enwere m nke a n'ime ala obi m, amaara m maka nke a.
achọghị m ime otu obi gị si bụrụ obi jọrọ njọ, mana ọ bụrụ na ị họrọ ị na-eme ihe dị mma site n'inye aka nke mmụọ nsọ, nke bụ oge ọbụla nke anyị họrọ ime ihe dị mma, ana m agwa gị Chineke ga-enyere anyị aka. Ma mgbe ọbụla anyị họrọ ime ihe na-ezighị ezi, ekwensu ga-enyere anyị aka. Ma mgbe ọbụla anyị họrọ ime ihe ziri ezi, amara Chineke ga-ezu oke n'ime ndụ anyị, anyị ga-enwe ike ime ya. Gee ntị ihe m na-ekwu ugbu a. Onye ọbụla nke họrọ ime ihe ziri ezi mgbe niile, na-eme ya na-eme ya na-eme ya na-eme ya, ị ga-aghọrọ ụgwọ ọlụ nke Chineke n'ime ndụ gị. O nwere ike ọ gaghị abịa n'oge ahụ ị chọrọ ka ọ bịa. Ọ bụrụ na ị hapụ ya obi ike gị, ọ bụrụ na ị kwụsị ma ọ bụ daa mba, ị ga-atụgharị mkpụrụ ọjọọ niile nke akụnye na ndụ gị n'oge gara aga, gị nwee ike ghọrọ ụgwọ ọlụ n'ime ndụ gị. Ọ bụghị ihe ziri ezi anyị mere otu ugboro, ọ bụ ihe ziri ezi nke anyị gara n'iru ị na-eme ya na-eme ya na-eme ya na-eme ya na-emekwa ya. Achọrọ m ịma ma enwere onye dị njikere ebe a ime nke a. N'ihi na lee, nke a bụ ihe ana m aghọtasi ike na ọ dị mkpa nye m igosi gị eziokwu. Achọghị m ịhụ otu o si enye ọṅụ. N'ezie, achọrọ m ka ị na-ebi n'obi ọma. Achọrọ m ka ị na-eti mkpu, o ahụrụ m nke a n'anya, bụ ihe buru ibu. Mana ekwenye m na anyị ga-eme ya. Aga m enye gị karịa nke ahụ iji laa. N'ihi na mgbe nke a gasịrị, gị laa n'ụlọ, ọkụ adịghị ebe ahụ, egwu adịghị ya, gị laghachi n'ụmụ ihe ndị ị hapụrụla. Ọ bụrụ na ị dịghị aghọta ihe nke m na-agbalị ịgwa gị taa, mgbe ahụ otu ọ dị, ị ga-enwe oriri, mana o nweghị ihe ga-agbanwe ma dịgide. Ya mere, ị kwesịrị ịghọta na mgbe ị laruru, na ị ga-ejikere ime ihe niile nke ị nụrụ na ngwụcha izu a. Ma anyị ga-emegharịkwa nke a ma emechaa. Ma achọghị m ka nke a daa gị njọ na ntị. Ma ị ga-ejikere maka mmegide, n'ihi na ekwensu ga-achọ ịkwụsị gị ime mgbanwe ndị ahụ. Lee na obi ọ dịghị unu mma maka nke a. Bịanụ. N'ezie, ọ ga-agbalị igbochi gị, ma ọ ga-eguzogide gị. Ma apọstụl Pọl si, ọtụtụ ụzọ nke ohere bụ ihe emepere m, ha niile bukwe mmegide bịa. Mana ọ bụrụ na ị nọgidesi ike, ọ bụrụ na ị ga-asị ekwensu ga-akpọgbu onwe gị, agaghị m akwụsị. Agwara m n'oge agwa sị ị ga-abịa imegide m, ma ị bụ onye emeriri emeri. Agaruola m na ngwụcha nke akwụkwọ ahụ. Agụruola m ngwụcha nke akwụkwọ ahụ. Ma ị bụ onye emeriri emeri. Ma ihe niile nke m kwesịrị ime bụ itinye gị n'ime ebe ị kwesịrị ịnọ. Ya mere, ana m ekwu, gaa m n'azụ ekwensu, pụọ n'ụzọ m. Ana m aga n'ihu nye Chineke, ma aga m abụkwa ihe a nke Chineke si m ga-abụ. Ma aga m emekwa ihe niile nke Chineke chọrọ ka m mee. Ma ọ bụ ihe dị mkpa na anyị mụtara inwe ihe a, agwa nke okwukwe nke dị ike. Ka m gwa gị ihe mere m n'izu ụka gara aga. Echere m na nke a bụ ezi ime atụ. Ịma, ana m arụsi ọrụ ike n'akwụkwọ m. Ya bụ, ịma, mgbe ị dere mkpụrụ okwu 75,000 n'otu akwụkwọ, ịma ideela ọtụtụ dịka m onwe m dere, ị ga-egwubatụkwa ohi ime ọzọ. Dee akwụkwọ ndị ọzọ nke ị nwere ike ikwe na Chineke ga-eji gọzie ndị mmadụ. Ya mere, nke a apụghị ịgba egwuregwu, ọ bụ ezigbo ọrụ ime nke a. Ya mere, otu ọ dị, mgbe ọbụla ị rụsịrị ọrụ ike, ị ga-achọ ịghọta mkpụrụ dị mma. Ma karịchaa, ọdịdị m dị otu ahụ. A na-ewuli m site n'ịlụzu ọlụ m. Abụ m onye ebumnobi m na-adị mkpa. Ma mgbe ahụ, ana m achọ ịhụ ihe m rụpụtara. Ma achọrọ m inweta mkpụrụ. Echere m na anyị niile chọrọ ya ruo otu ogugo. Ma ọtụtụ ndị nwere agwa kolerik na-adị otu ahụ. Ịma, ana m arụ ọrụ ruo na ya bụrụ na m hụ obere ọganihu na ihe m rụpụtara. Ma mgbe ụfọdụ, na-enweghị ihe m hụrụ, obi adaa m mba. Ya mere, akwụkwọ ọhụrụ apụta, ma m nweta akụkọ na o megeghị nke ọma. Ya gbasa onye na-ebi akwụkwọ. Ndị ụlọ ọrụ enwetaghịzi otu ha si enwetabu. Ya dị ka gịnị na-eme? Ma lee, mgbe ọbụla i buru ụzọ nweta akụkọ ọjọọ, mgbe ahụ ka ụjọ ga-abịa gị. O nwere onye gara hụ dọkịta na mbụ, akọrọ ya akụkọ ọjọọ, o nweghị ogologo oge ụjọ wee bịa ya. O nwere onye ọbụla chọrọ ịma ị na-ekwere maka nwa gị
nke na-abanye na nsogbu n'ụlọ akwụkwọ, ekwentị gị akụọ, ya bụrụ onye isi ụlọ akwụkwọ gị sị o mee ihe n'ọzọ. Anyị anaghị achọ ozi ọjọọ ndị a. Ọ dị mma, mbido achọrọ m ka ị gee m ntị n'ihi na nke a ga-enyere gị aka ma ị laruo n'ụlọ. Mbido na-enwe mmetụta dịka inwe obi ịda mba, ịma Chineke arụsikwere m ọrụ ike maka akwụkwọ ndị a, biko biko bịa chọpụta na mmụọ nsọ Chineke na-ekwu agala ebe ahụ. Enwere m mkpebi ime, enwere m ike iji mmetụta ahụ gaa ma ọ bụ were okwu Chineke gaa. Ị na-anụ? Enwere m ike iji mmetụta ahụ gaa, ma ịma o nwere akụkụ nke m, akụkụ m nke a. Achọrọ m ịnọ n'ụlọ ọrụ m bere akwa dị mma. O Chineke, arụsikwere m ọrụ ike, arụsikwere m ọrụ ike kamgbe afọ 40. Chineke, ma akụkụ m nke a dị ka kwụsị ya. Na nke mbụ, ọ bụrụgodị na enwere m akwụkwọ mebiri emebi, abụkwa m onye a gọziri agọzi n'ihi na enwere m 30 ọzọ nke nọ na nke ndị New York na-erezi akwụkwọ. Ekwesịghị m ịnọrọ na-emegharị n'ihi na ihe niile arụpụtara m ọrụ otu m chọrọ ka ọ rụpụtara m. Mana echere m n'ime mmụọ m na Chineke chọrọ ka m dị ike, okwukwe dị ike. Ọ bụghị mmesi ike nke anụ arụ, mana okwukwe na-emesi ike. Enwere ihe dị iche. Mbido wee depụtacha ihe m na-ekwu. Ndepụtacha sị na ekwenye m na akwụkwọ a ga-adị mma. Ndetuo sị agaghị m ada mba, agaghị m akwụsị, mana agaghị emerikwanụ m. Wee bido kwupụtawa ihe ndị ahụ ekwupụtawa. Ma mgbe ọbụla m chere banyere ya, ka ma obi ga-ada m mba, m sị ire akwụkwọ m agbagoola ọkara ma gafee karịchasịa otu ahụ. Ị kwesịrị ịlụrụ onwe gị ọgụ. Ị kwesịghị ịnọrọ ọdụ na-ebe akwa. Ị ga-alụrụ onwe gị ọgụ. Ị na-anụ? Ọ dị mma. Ka ụbọchị 4 gasịrị, nchọta akụkụ akwụkwọ nsọ ndị ebe kwuru sị Chineke karịrị ukwuu. Onye dị n'ime m karịrị ike karịa onye nọ n'ime ụwa. Ekwensu bụ onye asị. Ihe niile kwere omume n'ebe Chineke nọ. Ihe na-ekweghị omume n'ebe mmadụ nọ, Chineke na-eme ya. M wee buo agha site n'okwu Chineke. Naanị ihe m na-ekwu, ị ga-eji okwu Chineke wee buo agha. Mana ọ bụrụ na ị chọghị ime nke ahụ, ka m gwa gị otu ihe. Ọ bụrụ na ị chọọ inwe mmeri, ị ga-eguzogide Goliat ma merie ya. Ayọkwara m Chineke ka o nyere m aka. Ịma mgbe ụfọdụ ị chọrọ ka Chineke nyere gị aka, ọ ga-enye gị ihe ị ga-eme. Agwatụla m Chineke ka o nyere m aka, ya sị m na m nyekwuo onyinye, ma ọ bụ na m nyepụ otu ihe m nwere nke m hụrụ n'anya nke ukwuu, na m kụọ mkpụrụ buru ibu. Wepụga ihe nke ị hụrụ n'anya idewe, wepụga ihe masịrị gị idewe. Emekwala m pụta ebe ahụ nweta gị. Ana m akọrọ unu ndụ m nwa nkeji. Ya mere, ka ụbọchị 4 gasịrị, ụbọchị 4 ahụ niile anọ m n'ọgụ. Ịma adị m ka ịma ekpebiela m n'obi m, Chineke, aga m eme ihe m nwere ike ime. Aga m alụ ọgụ m nwere ike ịlụ. Atụkwasịrị m gị obi maka ihe ga-esi na nke a pụta, mana aga m eme ihe nke gị onwe gị nyere m ime. Ka ụbọchị 4 gasịrị, m wee nweta ozi n'elekere 8 nke abalị site n'aka onye na-ebiri m akwụkwọ. Joyce, anyị chọpụtara na akwụkwọ gị bụ nke 4 na ihe orure nke kacha mma nke ndị New York. Nsị nke a ajọkarị njọ maka akwụkwọ nke ebidoro na ntakịrị. Mana ị ga na-adị na njikere ịlụrụ onwe gị ọgụ, mana ị ga na-ekwere ihe nye ụmụ gị, ma ọ ga na-adị ka ọ gaghị eme. Mana ebe a bụ ebe ị ga-atụ akwa sị ama m ihe na-emenụ, nke a agaghị arụpụta ọrụ, nke a agaghị agbanwe. Ma agara m ọgbakọ ahụ, azụrụ m akwụkwọ, azụrụ m CD, azụrụ m akwa oyiyi, mana ndụ m onweghị ihe na-adịtụkwa mma. N'ebe ahụ, ana m ekwu banyere isi ebe a pụọ, kwado, jikere, n'ịma na onye iro ga-abịarịrị imegide gị. O nwere ike ọ gaghị amasị gị na m na-ekwu nke a, mana ana m achọ ịkwado gị. Ọ ka mma na m gwara gị eziokwu karịa na m zilara gị ụlọ, ma ọ bụ sị ọ dị mma, toonu Chineke, ihe niile ga-adị ebube na ndụ gị ugbu a. Mana n'ihi na ị nọ n'ebe a na ngwụcha izu a, ihe niile gaje ime.
ị ga-ama onye ibu n'ime Kraịst, ma ị na-ama onye ibu n'ime Kraịst bụ ịma ihe nke ị na ma dị na njikere iguzoro n'ụkwụ gị abụọ. Ekwensu agaghị ewere ụmụ m, ọ gaghị ewere ụmụ ụmụ m. Amen. Ma ị nwere ike isi na emeela m nke ahụ, ma nke m dịtụkwa njọ. Ọ gafebe ruo mgbe ọ gafere, ya mere ọ gafebe. Nke a bụ nsogbu. Anyị chere na Chineke anaghị arụ dịka m chọrọ, aga m aga tụsaa ute m. Ahụla m ihe ndị dị ịtụnanya n'ebe ụmụ m nọ, n'ebe ụmụ ụmụ m ụfọdụ nọ. Ahụla m ihe ndị dị ịtụnanya n'ahụ m, na ndụ m, n'ije ozi a, na ihe mkpata anyị. Ị nweghị ike ịda mba n'ebe Chineke nọ. Mgbe ọ gwara ndị na-eso ụzọ ya ka ha banye n'ụgbọ, dịka e dere ya na Mak 4, ha banye n'ụgbọ, ya sị ha ka anyị gafeenu n'ofe nke ọzọ. Nke a masịrị m, ka anyị gafeenu n'ofe nke ọzọ. Ịma mgbe Chineke kwuru ihe, otu ahụ ka ọ dị. Mgbe ha banyere n'etiti ụgbọ ahụ n'ime mmiri ahụ, ma oke ifufe dị oke egwu wee bịa, ma Jizọs nọ na-ehi ụra. Nke ọ bụ ihe dị mma. Ọ dịtụla mgbe ị ma na ị nọ na nsogbu, Chineke anọrọ na-ehi ụtọ obere ụra? Mgbe ụfọdụ ọ na-ama ama eme ya ka ọ hụ ihe ị ga-eme, naanị ịgbatịtụ anyị nwatakịrị. N'ikwu eziokwu, nke a bụ ezigbo ihe nnwale ntakịrị nye m. Ọ dịrị m mma n'ime ma ịgabiga nke a, dịka igwubi ime, ma si mba, agaghị m akwụsị, agaghịkwa m ada mba. Aga m ekwere na ndụ nke kacha mma nke m nwere ike inwe. Mgbe m rụsi ọrụ ike, ana m ele anya ịhụ mpụta ya dị mma, ma o nweghị ihe nke ahụ mere. Ma ị kwesịrị ịdị otu ahụ. Mgbe ị rụsi ọrụ ike, gị kụọ ọtụtụ mkpụrụ ọma, ma ijila ọbara zụta ezi owuwe ihe ubi. Ma ị kwesịrị ibido lewe anya ịghọrọ ihe ubi n'ime ndụ gị. Bịanụ, ịkụrụ mkpụrụ ị nọ ebe a na ngwụcha izu a. Ị kwesịrị ile anya owuwe ihe ubi nke ndụ n'ime ndụ gị, maka na ị nọ ebe a. Ọ bụrụ na ị kụọra mmụọ, ị ga-esikwa na mmụọ ghọrọ ndụ, na ndụ ebighị ebi. Ị gaghị ada mba mgbe ị rịpụrụ n'etiti mmiri, abịa nwa oke ifufe. Jizọs ekwughị banye n'ụgbọ ka anyị gaa n'etiti gaa rugbuo. Ọ sị ka anyị gafee n'ofe nke ọzọ. N'ezie, Jizọs buliri wee bara ebuli ahụ mba. Isi nke 5 amaokwu nke 1 si na ha ruo n'ofe nke ọzọ. Nke ahụ masịrị m. Ị nwere ike ịdị mma na ị nwere ike banye n'ụgbọ ka anyị gafee n'ofe nke ọzọ. Lepụ anya na ihe banyere ebili. Ọ kara m mma ichefu ihe nọ n'etiti. Ma mgbe ahụ ha agaruo n'ofe nke ọzọ. Mana ime otu ihe m chọpụtara na ndụ a na-enwekarị mbido, a na-enwekwa njedebe. Ma ha niile dị ụtọ, mana e nwekwara etiti. Ma ịma ihe nsogbu bụ, ọ bụ mmadụ ole na ole na-emeri ya n'etiti. M wee chee sị, nke a bụ eziokwu. Ole na ole na-agafe etiti, ma aga m arụ ọrụ m dịka otu n'ime ndị Chineke kpọrọ ka ha kụziere gị okwu ya. Ya mere, nyere m aka. Ọ bụrụ na nke a bụgodo ihe ikpeazụ m ga-eme, aga m enyere gị aka ịgabiga etiti. Aga m enyere gị aka site n'ịgwa gị eziokwu, gafere ya site n'etiti. Nke a mere n'ebe ị nọ, ị nwere ike ị na-eche na Jizọs na-ehi ụra n'ime ụgbọ. Ọ naghị. Ọ nọ ebe ahụ, ọ na-elegide gị anya mgbe niile. Ugbu a, ọkụkụ nke ekwuru okwu ya n'amaokwu nke 7 na 8 bụ mmete nke ekwuru okwu ya n'amaokwu nke 9. Ọ sị, ike agwụla gị n'ime ihe ọma. Dịka anyị na-emekwu ihe ọma na ndụ, otu a ka ndụ anyị ga-esi dịkwuo mma. Achọrọ m ka ị nụ nke a. Dịka anyị na-emekwu ihe ọma na ndụ, otu a ka ndụ anyị ga-esi dịkwuo mma. Dịka anyị na-emekwu ihe ọma na ndụ, otu a ka ndụ anyị ga-esi dịtụkwuo mma. Otu anyị si lepụta anya n'onwe anyị bụ otu anyị ga-esi nwee obi ụtọ. Mgbe anyị kwụsịrị ịgbalịsi ike inweta ihe anyị chọrọ, ma anyị gbalịsi ike ime ndị ọzọ ka ha nweta ihe ha chọrọ, otu ahụ ka Chineke ga-esi nye anyị ihe anyị chọrọ. Ma anyị agaghị agba mbọ inweta ya, n'ihi na ọ ga-abịa dị ka mkpụrụ. Ị nọ ebe ahụ? Ọ dị mma. Inweta nke kacha mma na ndụ, anyị ga-esoro odudu nke mmụọ nsọ. Nke a bụ ihe kacha mkpa wee nye m. Na anyị laruo, dị na njikere ige ma na-esokwa,
mmụọ nsọ. Nke a apụtaghị na ị ga-esoro mmụọ nsọ mgbe o kwere gị omume, maọbụ mgbe ị chere na ọ dị mfe, maọbụ mgbe ị chere na ị dị na njikere. Soro odudu nke mmụọ nsọ na ihe obere na ihe nnukwu. Ụbọchị Mọnde, ụbọchị Tuzdee, ụbọchị Wenesde, ị gaghị asị ka ị hapụ Tọzdee. Gaa n'iru ime ya ụbọchị Fraịde, ụbọchị Satọde, ụbọchị Sọnde, n'ọrụ, n'ụlọ nzukọ, n'ụlọ, na-eso odudu nke mmụọ nsọ. Ugbu a, gịnị ka m na-agwa gị? Ị nwere ike ịtụfu otu afọ ị na-eso odudu nke mmụọ nsọ, ma ana m ekwu ịkụ ezi mkpụrụ n'ime ndụ gị kwa ụbọchị. Ma ị nwere ike ịbịaghachi n'ebe a ọzọ otu afọ taa bịa gwa m, Chineke m, enweghị m ike ikweta otu ndụ m siri wulie. Ọ dị mma, n'agbanyeghị ihe ọ bụla anyị na-agabiga ugbu a, anyị ga-enweta ndụ nke kacha mma ma ọ bụrụ na anyị akwụsịghị ma ọ bụ daa mba n'etiti ebili mmiri ahụ. Ihe ọ bụla nke anyị bidoro, anyị kwesịrị isi n'etiti gaa ma mechaa. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.